Clems Jebiko. Chibobia. Oh my. Onye kuzirigi. Hi. Ogere ka mma akọrọ Chibo. Ya akọrọ ya. Mecha gị dị ga amara isi asụ. Ogere ka mma akọrọ Chibo. Ogere ka mma akọrọ Chibo. Nne mebe m ya. Mebe m ya. Nne, onye kụziere gị nke a? Ngwa Chigbo bịa. Ngwa mewenu. Kaneba. Kita pada bawa tanya. Ibu kumagari. Kaneba. Mekta bisagaka. Ipatana na nenwa unkem na para unkem na. Nenwa kwa unkem. Ama mmogi nwa aku. Umana nkwe kureba kwa. Ikurumbu. Okwa be Mwabe pious, right? Pious. So bad, it's like I'm more pious. Biko. I got you. Biko, money them for Afasa. Afise can you man on Afasa? Or can't do the Trump game man up on the village in them because you know he could have seen his way. Okay, be a pretty in the room. I come over to the what you could go for Aquara. They won't go. They're not a boss. I say they're never. But every day, child, Uche, I don't want you to get it. Igbo bezo iwa zuru ego ogani obegi na house mimi na age ngo okande ndị mmande ha otu ebe ga-esi were bara uru ihe obere ihe nweta ezigbo ndị obodo ebe anyị mkpọpụgo obodo otu ka aka rịpọ ime ha na-akpọ mba igbu ozu ị ga-egbu ịbata ebe a ebube gị ga-eme ọgbafọ Uche amanko ya kwụrụ mana ime ka gwere ego ya nọrọkwa na ọgbọ ebe ọnụ na-azụ ahịa okpe na ọsị ịgbọ ọba iwu rie na na-egbu oge mana mere na ị ga-echere mmesị nke ndị dị agụma ndị na-akwadoro akwụkwọ kịta mmesị akwụkwọ ha tinye nke gbuchekwara ma ọhịa mmemme ma ọhịa agha mba biko tara mgbe tinye Ntie nke dịkụrụ ihe n'igbo iche na ịchọ aka isi eme nwere nke gị tinye na ndị a na-emekọta ya mere na ị ga-anaba ịnawa abalị ebe ọ dị n'iru ịbịachi ya azụ mana ịbịa mgbe ahụ mara ya mma asa ya ị ga-eji dị na ana chee ya eche nwanne eche epụta mgbe ahụ amara ihe mma asa ya Manechi. Asante napa. Hey. Ụbọchị enyi mụ na ga-ache ka mama ihe akwụkwọ obodo oyibo ma ihe ga-eme m
Anakwana mchecha wefu na abụkwa na n'obodo a na-aghịrị ka soro n'ụmụaka ibe m pụọ n'mba ofesi je gbawa mbọ ọkụ ya ka m ji bịa dịka nsi kwuo na mbụ ọtụtụ okwu adịrị n'ụka mgbede ka ebi ị na-enwe kwụsị na nke enyi gị nwoke Dan nke jigbo iru ebe a gịlị atụkọlịta uche ibewazia iweta 1.5 million ka abụ ga-ewere hazi were gị akwụkwọ ọ bụrụkwa ya bụ ya ochesi ọgwụ ya nke a mbido iji eme akwụkwọ onye ike na-ajụ daja mba biko mmeweta ya biko wena biwe ọ dị ka ọ na-amasị gị gogo biko Dan, Gabina. Ano nilibun biko tak. Onwe yedim pa yere mebi darim. Bosi so. Hey. Ha! Ugu ategu. Enke na gbe. Na Mr. Clems no go wajizi okwu. N'ikwete ha na-ema n'okwu ebiko. University. Eziokwu m. Eche ma ihe m gwa gị mewu ije narị 200,000 ji. Mewu ebe afọ na nwa. Hey! Ugwu, ife nwa ị ga-ekwere nweta ukwu. Ife nwa Akọsị gị na ụmụ nwaanyị. geti ife nwa dana na fenti For what? eru m ebe a ịmagono aka osi ruzi ebe a megide si ebe anyị si dabụ maazị mgbe anyị ji nwute onwe anyị n'elu bed ịmara ebe anyị ka anyị nọ nwa nwoke jido m n'elu bed Mr. Clean. Mr. Clean jido m n'elu bed ya eme ebe arụ ka ị na-ame m ọkpọcha na ọga anyị Dan ọgbacha na ọga anyị biko ka anyị ọbara ya kụba m isi na na-emeghe nne emegha ifọ kụba m aka o ji wee hapụ ya okwe m nkwa ọ ga-akpọpụ m obodo oyibo Can you some people? Mr. Clean, na agwa m enye itinye onye ụzọ na business agbapụ na ya finish nke m. Agwa m enye lik this is that. I can help you as my friend. Listen, I'm business. You got to go. And that's what I finish. You are my friend. Onwe ihe o mere ihe m bịa kịta ọ sị m weta 1.5 million naira ka o ji kpọpụ m obodo oyibo. I can able 1.5 million also. Hey, this man now 4 million. Mba ugwu biko ị ga-egbu m biko biko nyere nwoke a na ihe nchọ ka imere m enwere ngwa ahịa ndị mbupụtara ọ gaghị ama anya ngwa ahịa echekicha na m ọpụta 1 million naira so achọ m nwere 1 million ka inyerezie m aka tinyezuo 500. Enwere m ori ego a. Emekwa ego na gị nye Mr. Clean. Biko 4 million naira. Ya bụ ị ga-eme mụrụ. Na nwa ejire gọọmenti. Ị ga-eme ugwu biko nu. Biko gị ejire m ego. New York City ugwu biko nu. Biko. Ọ bụrụ na nye gị this morning. Ọ bụrụ na nye gị this morning. Iru obodo oyibo nọ 2 months ma anụ onu gị nwanne. Nwanne tụọ gị na ohe ntọkọ. Ntụọ gị na gị na achọkọ m ihe nwa. Ugwu karịa ịtọ ugwu mụ na gịrị na mma nwanne ọwara
500,000. Nke a na-aga sotere aka alat nke gị gbasara 1 million. Ifu na ihe a na-ezibana mmadụ ezigbo nwanne ya mana ọyị na-adị mkpa. Nene ka ije si bido ọkwa ego ji gị ka ị bịara ebe a ebe gbara ịfụna ka o si gị bụrụzie nyanwa bụ ndị so na-enyeziri ya aka taa ka ọnọdụ wee dịrị gị mma fụna ka ụwa dị. Ozugbo m na-enweta alat ya ego nke o kwere nkwa n'akara igwe m nke gụwa na-abata ya bụrụ ihe a na-ekwu adịwago mma ma eweta obi kịta mere ya akwụkwọ gị haziri gị isoro igbo gị ka ọ gị gbawa ọsọ ndụ ka m mejebe tupu ọ ga-anya achọba ma achọba nna m gbadokwa anya ọ ịmadị ka nsị kwe gị na ihe na-abata ị ga-enwe percentage nke gị 500,000 nke gị anụla m aka mmezi mmadụ ozugbo ozie gị ụbọchị mụ na ha na-eme ihe akpọ all you need to do is deliver your vessel at the high sea, yes, then we'll meet you up there. No way, no way. You do understand that this is a $97,000 deal. Yes, sure. So I'm not going to take chances with it at all. I will not. You do your own like I've done my own, then we'll have a deal. Oh, better then. Now you're talking. Okay, I'll speak to you tomorrow. Cheers then. Bye. Mr. Clem, I'm interested. I'm looking in a business in a $78 million. I'm going to go in and I suppose we go back to the Igbo quality, the size. You got interested. It's a guy. I hear now more orders. Sorry. Mr. Clem, we don't know. You know, Okuma Bogo in a man had you. You're the hen away. Only one career and what 1 million or so. Eh? Would you take a car? American major not doing quite a Amakaeze. Hello? We are pious. Get it? I forgot pious. Get it with Wafagi. Woke him up and working on Nana can do a bog in a phone. Woke we also. None, my Nana. Oh, no, I'm not going here. Each or walk on didn't deliver no. My book, my hotel, so yeah, the way you're made, I dash you. Aha. Okay, I'm one now. Can you look easy boy? You are not so to maybe that man. Like I make this way, he basically well now. So in fact, that's me saying me and I'm otherwise say what they make the very good and I make this way. Omoroka 25,000. Aboko, Yvonne. I am so. I will demand so. What to twitch? India Nine. Again. Magibiko. Yem. Honoroka. Yem. And Yem. What's wrong in your Or more about close. Because Makano nene
kemgbe ọnwa ise mara ihe ijiri si abanata ana m na-enego chifo n'ụtụtụ ịgbagoro ịgbada esi ebo achụọ nwaanyị n'elu achụọ na agbọghọ ọbụla yi sket nwaanyị ọbụla ọsọkwa ya bụrụ oke ibiri nwaanyị ma o yiri ha sket aka uchi ibe traza ihe eti ibe atụ na traza ekpụrụ ya ebe n'ike a na-afọ ọsọ ọhụrụ anya sagin onwesị ka njọ ihe na-echede eche ọnwa isii mara ihe ozu bara iji chee echiche banyere ndụ ịgbago n'elu ịgbada na na-ebugharị nwaanyị na-esegharị igbo na-asa gwa m ihe ibu n'obi gbasatara ọgbọ ọ kịta ka ị bịa papa ihe niile ị na-ekwu sensị na-enye gị n'anya na-ege ntị ka ị bịa ebe ị bịara papa ọ bụrụ na ekpughe anya gị ka ị wee fụ plans m na otu nsi wee kpaa nkata maka ọdịnihu m ije n'ụlọ ụka je tụra mma kedebe chukwu na nwa gị nwoke aka ose ejebego gwa m ihe ọ bụ kedu ihe bụ nkata a kọwaa ya ọ ihe m kpọrọ ọ bụ imere anya nke ịghọ gị were ya gwa m papa nọ m na nrọ imewe nwetara onwe m na New York City ka m nwetara onwe m papa ịma ndị mụ na ha nọ n'aka nne m otu a bụ 50 cents n'aka ebe m otu a bụ Arukeli n'ezi anya na mgbago efu Snoop Dogg dibandị bịara ebe ahụ achụọ ya ọsọ oche ruo ọ dị ya mana ịmazi onye bụ onye isi oche Bob Marley. Hi papa ihe ọzọ efozi bụ osu otu a tinyezie igbo ya na iti anya nnekwu ịba na-emere ihe a anụ ha ka ewu mee ka ngwa nne gị ka o jee na nke okorion jee gbatara ọgwụ ịba ka ịnwanye bụ ọgwụ papa ịghọta ya ị na-alọ nlọ na ebe ị na-ekwugheri ekpere m bụ onye nwe ime gị anya rie ego nsị ebe ahụ a na-adọpụta ya na-ataghị mechie ọnụ ka ị na-ataghị ha ihe emezi ebe afụna na ihe ibu n'obi onwe ihe ọbụla ibu n'uche ya uche nye nwụtụ mgbe ihe dị anụ ka na ihe anụ na-asa na-achụgharị nwa agbọghọ gbagogbada ije inete ịmụ mekanik nete ịmụ fọknaiza na ịmụ brikla nkarị ụmụ na ọrịa chie chifụ na ihe chọọ gị ji ama ọ maka nne gị na-achịghị anya ka nkịta ala papa ọ maka nne gị na-achịghị anya ka nkịta ala papa ka onye nwe anyị meghe anya gị ka ife ebe nne eje
anya ka m fụzi ebe moto nwanna na-akpọtọ m na-asị m na katọ na moto ego. Hei! Ọ maka mmadụ ịgbaji ụkwụ. Ana m ekele Chukwu bi n'eluigwe na ọ bụrụ n'ọnụ m ka o si. Maka na ọ bụrụ na m kwuru ihe ndị mmadụ ga na-asịzi na mbụ ozi bụ enemy of progress. Mana ọ m kwuru n'ọnụ gị ka o si. Ọ nọ na city. Ọ na-agba mbọ nwa na-eme ọfụma na-enezi anya ọbata ọbụgodi common torach. Ma infinity ụmụazị jegbu. Baby, ihe chọ ka m gote ụdị ya. Iburu ụdị na-agafe n'ụzọ m na-agata. Ụdịcha ọfụma na-agata iburu ụdị na-egbe pipi. Baby na ọkụ ịmụ ụdị anyị ga-agba. Baby na agane. Aka ọsọ. Ọ nọrọ ka onye fụla ebe a na-aba anụ ezi wee fikọ ilu obi wee n'elu ilu ịma na onye ahụ ga-ata amosu ifuru ụlọ abụọ ifuru abụọ atụrụ iwu n'aha Jizọs mana aka ọsọ adị mma n'anya ataghị gị n'otu nne gị si wee zụọ gị ebe nne bụ na ị ga-egote ka mfu ji gotere mana ihe mma bụrụ Chukwu wetara nka ga-eweta nke karịrị nka mma n'aha Jizọs. Ifuru ụnụ ifuru amadụ ụnụ mma n'ebe kwa m ọchịcha ntị m ọfụma. Onwe kwuru okwu Anụghị m ego ndị city. Nsogbu adịọ. Brother nnọọ ịtara anyị. Mana ọsọsọ moto ka igote ịma na inwe nwanne nwoke nọ gotekwe bread. Ọ bụ ọsọ bread ma ọgọdị ndị arịa maka fom na-eme ote gị gote na m Pọf ma chenchem. ihe mma na Chukwu ga-eweta karịrị nka. Chukwu ga-eweta ka ị agwa m na ọ dị ngụrụgụrụ gụrụgụrụkwa agwa m na na-apụta echekwa m ta anyị kwucha ihe a n'anya sị nya ị na-ekwuri na ị ga-anata ata anyị apụ nụ ka eje gbaba mbọ ọkwa m gwa gị na agwa m fada ngwa hapịa izuụka na-abịa oke nwanne echi na agwa gị na fada ya na-ekpe ekpere nụ ife ọma gwekwa ya banye chapilet na mmiri ọ na-ekpesi ekpere ihe mmanya na-ekwanye bụkwa n'eziokwu ya dị na gosisi na kekwana ị na-anara n'ọnụ ka a gọzie gị gọzie moto ya achọrọ m ka ịfụ ndị ọyị m achọrọ m ọbụgodị na ofu onye tụọ n'aka m ndị enyi m nwaanyị ya anụ na-akpazi m nkata afa m ife ahụ Uju kwa bụ eziokwu ife ahụ Uju na-ekwu maka na ife onye toro n'oge mana ihe m na-ekwu bụ na ọ bụrụ asịrịkwa m na mụnwa ga-eji aka m chụta nwata na be anyị a nwa isi zuru oke ahụ juru oyi ga-edefọ gị ahụ ife otu Stefan nọ na ha onye ga-agbakasị gị ahụ ga-enye gị nsogbu nsogbu adịrọ mgbe olu na nke nwa anyị ga-achọta onye ga-adị mma mana ya bụ okwu uche m dị ya Ke ndị na-eme mkpọtụ a? Ke ndị na-mma nzuzo ike? Ọ mma nwetazi onwe m ebe a. Baby, sikwa mkpọtụ. Ke ndị na-eme mkpọtụ ma nke kwa n'ebe ha mbụ. Ọ na-azụ ụlọ ka ọ na ọ ndị furu ebe ahụ. Oke, ọ ya bụ ụlọ akwa ihe na ụmụnna na-ana ebe na o nwere ike ọ bụrụ ebe ahụ. Ma ọ bụ ijiji ma ọchịcha fefere. Nse nwa ga-agba. Ị na-eni anya mma afa m onwe ife ọ ga-eme onwe ife ịchọ ime m mme ga-ezuru ya yala otewekwanụ nna ajụ ese
na-agbagharị na-ajụ ese na-ajụ ese na-ajụ ese na ọkwanụ ka come on. Ifo ma gị ma Pius ọkpọkpọ ya debere ebe akpọ moto egwe m ụnụ ncha ka abacha gwe ụnụ pieces dị ala bebi akụ bebi tụgharịa nka mfe ife ibu chei Chineke ka mpempe ji ezi moto isi m egotere ma m batara moto nchọ ka ibute m bụ Range Rover Sport. sọsọ Ọ bụrụ na sọsọ ya na ụmụ ihe yori eji edozisi alụ ma akwa ma ịghọta anụ na ụmụ ihe pinọ bụ ọkwa maka ndị nke mgbe eke o maka ndị ma ihe a na-alụ. Range Rover Sport ka ọ ga-agba mana ife iluzie na ị ga-agba ya tụrọ ịmazi ife m ebute Ferrari o tegokwanụ m ji achọgharị na-agba mbọ na-ajụ ese ajụkatago m jụkata ese jụkata asị na ọ nwere ofu ebe nwa na Yaba na Lagos nọ ebe ahụ bụ ọka ibe ebe a na-agwọ ma ndị ara ma ndị agwụ ma isi mgbaka ụdị na ụdị ọbụla na-akwadozi ọhụrụ ndị uwe ojii ka mkpọta bachia gị bangolo oyibo n'aka eduru gị jebe ọmụkịragwa come on gekwentị akwụfere ihe ị na-ekporo isi ya bụrụkwa na akwụkwụ na-adọtụ gị maka ọ bụrụ na ọka imetụ nwa aka egbufọ ngọ obere ndụ na-arụ ị na ihe na-ekwu egbufọ ngọ obere ndụ na-arụ come on gbafuo di ya baby la heart wait. Enjoy by the room. Emeka money. I got ya. Mba na a na-agwụ ebe na mma akpọji ya a na-enye nne ụmụ onye mụna bụ onye mụ na ya go primary school ị na-anya efusi ihe ọrụ efu mgbe anyị jiri last time ọrụ nke ntị n'injin na-asụ ọ jenaretọ ya na-asụ ya njin ọkụ onye anụnwa bụ udu ego ite ego ka ọ kpere ericha ka onye esi ya eduru ya karịa ugboro 10 ihe doro afa ọnya ka njin na-achọ ọ bụ na iru ebe a ka ị kwari onwe kwari onye ugwu wepụta n'obi fee ofe ọgwụkwa nke iji si igbu achụ nwaanyị ya egbu ego ọga ka anyị nọ iwepụta obi fee ofe agwa gị nọ igwe nwanne gị nwoke bụ Pius onye ṅụfọrọ ara ofu ọbara gị ka m nọbe ya for 6 years no settlement 1 naira onye common of my class ịgbara ya common of my class nọ n'oke isi wee fe Pius bata Pius wee n'otu a onye a na-achọkwa bụ ya ọ na-akwa achọ bụ ya ọkwa m nwere bara ya ụmụ bụ anyị na-atakasị ya ihe o nwezuru ya o nwe ihe ojikwa ya ọkwa na ọdịmma na ya sị m bụ tinyere gị aka efekwana m ọhịa eme iche na na-efu ọhịa ọzọ na-esi bụ ọ na-achụ nwaanyị ọ na-eme nke anyị ejikwere m uche m ihe na-agbagwugwu na ndịda onye na-agbakwa ọrụ ike mana mụnwa bụ aka ose adị mma n'anya ma iji ume ya rapịa ka anyị na iji anyị bịara enweghị isi kedu ụdị ihe na-eme ya aka ụsọ dị ebe a aka ụsọ Daddy. o nwere nkata ezi na nchọka m na ebe a Daddy, enwekwara nọ ajụjụ ole nwere nsị ka njụ kene gị.
Daddy, otu am nọ ọ bụrụ na ajụọ gị duplex arụchara nke ọma furnish ya ihe niile zuru oke n'ime ọ dị ka ego ka ọ kwụrụ ya o depend on ụdị duplex ị na-ekwu ụgwọ ya na ebe dị duplex ebe dịka ebe m gwuru ụlọ na ị ga nweta a good duplex ebe 25 million. 25 million. Okay. Ọ dị mma. Daddy, ewekwana iwe biko, ewe n'iwe. Asị m ka njọ gị nke abụ. Kọmputa highest bus ma Honda bus a na-eje from Onitsha to Lagos, Abuja, all these places. Ihe dị ka ego ne ka ọ dị ka ofu mkpụrụ ya akwụna ya. Mgbe ngo nke eji ebu ibu maybe 3 points, but now we will give it 4 million, 4.5 million. 4 million. But for the Amakaeze, the guy that you ọ bụrụ na ị nọrọ ndụ ele m anya otu a na ihe dịka ọnwa na ole na-abịa ọ bụrụ na mụnwa iwu duplex furnish ya table tennis court ihe niile a eji ozu oke swimming pool n'ime ya bịazie ego kọmputa hayas bọs ya dịka ebe 30 pieces chair 30 goro discussion continues wee na emerụ ụbọchị for my own private use. Kedu ka obi ga-adị gị? Ọ ga-edị mmanụ. Ọgwa ya? Kwa ihe ọma ka anyị na-achọ. Mama m n'obi ga-adịghị mma. N'obi ga-adịghị mma. Okay. Mana gbago elu gaa na room lee isi bed onwe kọbọd nọ ya ị ga-ahụ black water proof na-ewetere gị. Black waterproof. Nsogbu adị. Ngwa m na-adị. Hello, Mr. Clean. Mbanna udodi. Na brother yana ihe okwu mụ na gị dị otu esi kwuo onwe ihe me gị. Ha. Utebere aka ma my dad just finish here. I'm not very happy. Mgbe mbe na agwụ ịmogo ndị na-agwa ya n'ụnụ agbagasị ya ọ bụ na ngo ihe dị otu a go nke arụọ nke a nke dịka obi ga-esi adị ya. Odogwu. Yeah, mgbe na-akpọ ka m na discuss. Onye mere pick him the call. Sorry, anyway, sorry. Mba, mana onwe m na-achọ ime na-achọ m ịma the money ejiche m ụdị ego ahụ n'onwe m. So ana m achọ ka arụbata nwa boy my dad. Ka obere ka m rụbata ya so ka o nwee ike. Onye isi ọkanga ka o nwee ike weta the money so that ọ bụ na before my dad anaghọta ihe na-eme ewepụrụ the money anyị etechekwa ya double. Yes, mba nsogbu adịrọ hapụrụ m dị just side nke gị rụọ side nke gị make sure na ndị agha nwa onye ọzọ nye dị onye wee biko eji chukwu ayọ gị biko
Udo, onye isi ọkanga. Ngwanụ, onwe ihe mege. Ọ dị mma. Okay, ngwanụ nwanne m. Onye isi ọkanga himself. Adegu. Onwe isi ka mbọ gị. Ọta. Okwe mana. Afọ na-ata na-agbagharị ọkpanta. Na that thing settle ka gị now, you can get go na settlement gị. Highest 500,000. Gịnị ga-eji eme ọ shop ka ị ga-eji akwụ ụgwọ ka ọ dị ndị ọnụ ka ọwụ ụgwọ ụlọ. Onweghị ọrụ. Mgbe n'ihe anya wee fụ na ị dị smart. Ụmụ biznes nke ọhịa rụba gị na eji wee kpọọ gị ihe. Ma ya dị ma ọ ma anya ahụ ma ya dị ọgwụgwa biznes mba ka clean biznes agba mụ na ya dị discuss ugbu a. Mana achọghị m ihe ndị okoma na achọghị m ihe ndị okongwu so achọghị m ka mụ na gị rụọ ya otu ewu na young boy. Ị nọta ihe m na-ekwu. So ihe nchọ gị ime iweta 2 million naira nye m ka m weta ya jere nnụ were nwayọọ ka tinye ya dị biznes ịghọtago. Then ọ bụrụ na after 2 weeks enye gị 2 million cool jere nnụ ị ga-enyeghachi ọganya dịghachi ebe ahụ dadị ama nchọpụta na nwa ma dada nwa nchọpụta. Then 4 million ka m ewezi nye gị oga 4 million chere ihe business 4 million mụ gị nwa m nye ịghọ millionaire. Gị mean just from Google tata ọ bụ chọrọ na iwetere ego ahụ 2 weeks oga onye mbụzi onye mbụ sai na ihe mere ihe dị mkpa na ahụ kedụ mgbe m na-eme dị one expect because ya dị ọdọ oga nke nwanne echi meweta nwanne echi tere echi kwanụ echi mba ọ gaghị abịa shọpụ echi niile ọ gaghị ịmara ha na ebe ego na-adịkarị gbachara oke nwanne echi 12 nwanne echi meweta nwanne echi 4 million ọga no problem mana ya echefukwara biko ọ dị mkpa ma gbazikwa gị ọzọ ka a na suspect ma hey okay thank you kabazi no problem Jude nyere ni ya ọsẹ bi fam mai waje apekase ai nwanne chi Donald na-ekwuzi nwa chi Donald na-akụsa ya du yo ba bia ba kebe na na so okay m na ife gị na na-ekwu oke na asịrị asị chama na-ekwu na-ekwu chama na-ekwu na-ekwu ma many minutes no na na na-ekwu na-ekwu ọrịa ka nna ajụ ịchọkwa nga nri ya na ngwa m eziokwu m ife niile ọ na-agwa gị ọ sị na m nye 2 million naira na-enwe biznes ọ ji eme na m bifo next week ka onye mere inye 2 million naira ebe esi ote 2 million naira ya nye ya ọ sị na etu a na-afụ ego m si na ebe ego ọga anyị na-adị mmiri a ọ jụọ m mbọsị na nsị na nwanne echi ka nwaanyị wetara ya n'anya ka ngwa gị ife a na-eme this boy ị na-afụ daa ya awayo na-egwu ya ntụ ọ ka gwa m ife niile ọ gwara ya n'anya si ya so ife ị ga-eme bụ ọ na-echi ya ife inye ego ị na-alife nna gwa kịta ị na-alife nna gwa gị ife inye ego mee ka mmarụ achọrọ ewere ego wee mọnịtọ ọrụ ndị na-egwu awayo awa ị na ya na-agwa gị ife inye ya dị mmụọ ime ka mmarụ just consult me, okay? Enigwe azara aza deti ka ọnwa
Onoka. Imana na ka m gwara nna anyị okwu na a ga-ele ka e wee setụlụ aka ose aba n'anya. Mana nna anyị jụrụ ajụ jụwa anyị isi mana agwa anyị na ka a ga-ele na nwa m ama nnọọ nkịtị. Isi na ọ bụrụ olile ka ọ na-achọ ilie ka ọ na-achọ inye ya enye. Ọ na-akparị amụ mana ike gwuo m bụ amarọzi m ihe mmemme nwoke a. Amarọzi m ihe mmemme mmejikwa aka bigbu ya o mma na-eme anya ka ngwa gị ihe a bụrụ ihe eji akpụkpọ aka eme. Ihe a bụ ihe eji nwayọ tụruo obi ana kpaa nkata dị na ya ruo ihe dị na ya na ihe na-agwa gị hapụ okwu ebe ịdị nwa ihe ya emekịta ịdị confuse. Nsogbu adịrọ ifuru okwu a apụtachago m na ya emechaa ka ngwa gị ihe ihe ya akwụsị na ịma ihe ya eme gwazie ju mma agwazi gị ihe ya eme nke ọ bụla adị na ya eme anọ na ya. Nsogbu adị ọbata ọ ga-ama na mmiri ọma debere ihe ọ ga-ama ọ gafe abata ndị m na-eje nzukọ ezi ka m nọrụ chebe m ga-eje na-eti na nzukọ mana ọ na ọbata ọ ga-ama na mmiri ọma dọbara n'ihe ndị ọbata na-ama uche ebe abịa ka m jebe na ahụ ga-adịrị ọzọ. ọ na-afụzi ọfụrụ ezi ka o si mana otu o si wee dịrị m ọkụ na odebeghị nne ya kịta otu ahụ nwere ife n'isi maọbụ aka eme ma arụ ezi nne ma arụ obi nwa ya mba kelewe ya we are Ojia sini kwa nori na nka
And what are going to be a lot? If I go, Mr. Clean himself. How? Okay, let me do it. Odogwu. Get in the night, I'm going to get my picking us. I'm going to do it. Come there. Maazị Ndoka Maragana. si dị elu ka ụwa niile na-eji Mr. Clean wee mara. Maragana. Anyị abịakwa ọzọ. Asụ ụbọchị niile bụ nke onye ori, ofu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Enye gaa n'isiokwu ikorobịa. Chief Donald Ekwedike Maragana. mara na aka ji nwe mgbe o kwenyere 2 million naira na akaụntụ ọma mgbe ọ kpọrọ na fonu na ekwentị nọ n'ọfịs ahụ nke a maara ahụ niile na-ahụ were na-anapụsị ndị mmadụ ego tata ka iko nke ahụ jiri Mr. Clean kịta ị ga-emechi ọnụ na-akpụ aga steshọn ihe ọbụla i kwuru ebe a ka a ga-eji wee kpere ikpe n'ụlọ ikpe maka mma ha emechi Maazị onye uwe ojii wee nọchi ka ebe anyị aka nwoke na nwoke. mba ihe abụghị ihe anyị ga-anọ wee tụkọta ọnụ anyị duzie n'ọfịs ịkọwa Ọ bụrụ na ịtụ ọkakwa gị mma, Mr. Clean enwere nsogbu. Ị nọrọ anyị kpa anyị ọbara ọrụ. Esi ka anyị debe n'ụlọ ọrụ mụ na ndị ọgụ na-akpawa ya gaba aka m ị na-etinye igodi tinye. Ebe bụ ndị be anyị ekene m unu mara ihe a bụ ofu izu ụka na ụma nwaanyị nwoke bụ aka ụsa ji wee nwa wee bụrụ ihe mgbagwoju anya ọ gbagwojuru m anya ma nke a na-ekwu okwu ike gwụrụ mana unu n'anya n'aka nke ọzọ unu afụ na nchọpụta ndị ọkachamara onye dọkịnta mere akọwa na nwatakịrị a riri nri nsị dị n'ime ogboju anya ezigbo eme mba wee na-ekwu na ọ na-aka mma na-egosi nwatakịrị ahụ na okwute a na-arụrụ ya anya aka maka a na-ama atụ nwa amadụ ọ dịka ọ dị n'oru mana ọ iwefe aka n'azụ afọ ya n'isi nkọwa okwu m wee bụrụ na onye siri ya bụ nri na anyị na-anọ ebe a nwaanyị siri nri ya gbaa ka ọ gwana anyị ka ya bụ mmiri mara anyị ha gwanụ ka nje ekele zọtọ ekwensu nwayọ mmiri igwe mana ndị a bụ si n'afọ m mma mọli ga-esi tinye isi na ndị ofụkpụrụ nwa m ga-eri fụkpụrụ ya ji isi ụgwọ dịka ga-esicha ndị a were si wee tinye n'ime isi ka nwa m ihe ka ọ nwụọ onye fụkwara isiokwu otu aka ọsọ si gị amarọ ihe bara ndị amarọ ịgbaja kabata akọ ya nsi abani na nne a osi na ndị mmụọ ka osi na ebe ka osi nne ya jụọ onye ofe na efe wee feda ya bụ ofe ya bụrụ ji latakwa eze ọ ga-etere ya m ofe ụlọ mgbe ji wee tie aka ọsọ ụlọ mgbe ji wee sie ihe ndị ikorobịa ji wee zute m nwe ebe a
Bukamari, if you have to pay up one. I don't remember I gave Ogono Kanine. So, why you are called him Makita? The one who go there, you Odogwu nwanne m nwoke agbapụrụ m na mmiri ụzọ awa ekwu n'ụzọ egwu na mmiri juru awa ọnụ nwanne m biko were ya gwa anyị ka anyị wee marụ na anyị esitebe ọnụ wee kpọba onye chụrụ mmiri ukwu wee nata nwanne m ụmụnna ekene m asị m kwuo gịnị nwa bụ ma etuto toro m n'ọnụ adị m ka ọ ga bịara isi n'ala gịnị na-egburu agarị gịnị ka m ga-ekwu nna ike ka ihe ezigbo ihe ekwu odogo onye gị ihe ịlọtalụ ile n'anya tiri mba nke ka ihe ezigbo ihe ekwu ọkata unu abamara aba ọkata unu ba bịa nna akos werekwanụ nwayọ anyị hapụkwa ya okwu aka ikwu onye sọ akos anụ nwere okwu ya ahụ ọmụọ ka ọsọ ọnwa bụ eme ihe m na-achụ akụchukwu ahụ ndị ichie agaga chọọ n'ofu dibịa mmụọ ndị a na-ahụ ụzọ n'ọchịchị ka ha bịa lere otu mechi ihe mere ọnwa akoso ji akoso na-ekwu ihe agwa na nwata mebiri ama afọ chekwalụnụ ime anya ọfụma anyị na ebe a na-ebute aghọtara ifu nne ebe a nọkịta obi m na-eme ọkụ ana m agwụ n'eziokwu ife ndị ikorobịa site ebe a bụ na ọ bụrụ na o nwere ife a na-ebute ọfụma ka ha bịa mee ife ka esi ebuzi ebe ebe ife a na-agosi obi okwu ọnụ ka mmadụ ebe a na-ege nnọọ anyị nwe onye aba anyị mana ọgụ bụ onye isi agba ọhụrụ na-eto eto na-emesikwu ihe ike maka ọhụ ịpụta osi pụta mana ofu ife ofu ọkpụkpụ okwu ka njọ ka ejide aka wee naba gwa ụmụ okorobịa si ya na mụrụ onowu si aka nyọ fabudatafa ebunikwa na okwu a anyị pụtachi ya etu obi adị unu ndị ichie anụgo m ife chetakwa na ife kwu asị ka eme ngwa ngwa meghere ọdachi ọ bụrụ na ụlọ daba ọ ga-akwa uko Manyo, ama na mmanya buru mmadụ, mmanya gbapụrụ mmadụ, aka dị ọcha. Ụjọ gịnịzi? Ụjọ maka emegide ya gịda, ọ bụzi na aka mmanya kwanụ. Mụ na gị mma na mama ya ama mgbe ife a na-ekwu. Gịnị ụjọ na-atụ gị? Gee ntị, ama nọ n'ụlọ mmadụ chukwu kere eke apụtabe duru mama isi na na-eji ime ife mamara isi na ọ dị ọma mmenwu
onye nwa bịa ka m fụrụ ọkwa nọ n'ụlọ abụọ m mmadụ ka agwọrọ abacha omenala ndị be anyị onye ibe nne ime a na-akpụ ya pụọ n'ama na ihe kwesịrị na ya eme isi na ya akpụ ya afa m okoro eru eru wara ọgọdọ ma ya eme ya ọzọ dị ka nwanne ya bụ na marakwa na nwata na-adị mkpa okenye na-agba ọkụ Chineke bi n'igwe mana aka m dị ọcha apịrọ m ụkwa nke aka na anọ ma na Chukwu mana ọ bụrụ mmụọ agbụrụ aka ose kama ihe mana Chineke ga-ekwuru m enu agbasịa Chineke When you're 1.5 million,
ihe nwa ọnụ gị gbagịrị afọ n'efu egwumegwu unu niile ga-adana n'ọnya na-eri ego